n'izu gara aga ekwuru m sị anyị nwere onye bịara gwa anyị okwu maka ihe gbasatara omenala Igbo ịwa ọjị so ọtụtụ n'ime unu abịaghị aka m ga-etinyere unu ihe onyonyo ahụ ka ndị na-abịaghị ụkwa na-eto anyị siri mee ihe n'ụbọchị ahụ tupu anyị agawa n'ihu tupu anyị eme ihe anyị na-aga ime tata ana m ebugodo ụzọ jụchaa onye ọbụla ajụjụ maka klaasị awụ. And let me say this in English. This is the interaction class. Intermediate class is not beginner class. If you're struggling, let me know. I know some people are struggling. We are struggling. So I moved about 2 people back to beginner class. And this is also a class where to push you to read in Igbo, to learn to punctuate. So this is what you are learning to do here. This is not a basic class. There are some of the things you don't know. Ask me. But I don't want you to just freak out and move down to. Don't move to beginner class. Let me know before you go there. Because this class will help you, to really put your time into it. It's going to motivate you. It's going to push you more to speak Igbo. Because most of you, somebody will speak Igbo and then you start speaking to that person in English. So I want you to learn to speak in Igbo, even if you're not getting it. We're not looking for perfection. I'm just looking for somebody trying. Achọrọ m onye na-anwa ike ya na-asụ ya onye m chọrọ. Ndị nke a sụsọchi lota m onye na papa Anastasia wonde na onyonyo ha na-aga ezi. Ndị nke ọzọ achọrọ m ife onyonyo unu. Achọghị mmadụ ịdị na-ezo ezo. Klaasị ahụghị ebe a na-ezo ezo. Chinonso, kedu etu ụbọchị gị siri gaa ụnyaahụ? Just try. Just try. By the way, did you understand what I said? Mba, kwuo ya ọzọ. Kedu ka ụbọchị gị, your day, ụbọchị means a day. Kedu ka ụbọchị gị siri gaa ụnyaahụ? Do you know the meaning of ụnyaahụ? Mba. Ụnyaahụ means yesterday. Okay. So kedu ka ụbọchị gị? How did your day go? Yesterday. Kedu ka ụbọchị gị siri gaa ụnyaahụ? Just try. Try to say something in Igbo. Okay. Ụbọchị m dị mma. Okay. Ụbọchị m gara, because it's something that is past tense. Ụbọchị m gara ofuma ma ọ bụ ụbọchị m gara nke ọma. See that? These are 2 ways you can say it. Ụbọchị m gara ofuma. Ma ọ bụkwa ga ese ụbọchị m gara nke ọma. Because it's a past tense, you can say gara. Ụbọchị m na-aga ofuma. If I say, Chinonso, kedu ka ụbọchị gị si aga? So it's continuous. I ask you, how is your day going? Kedu ka ụbọchị gị si aga? Then you say, ụbọchị m na-aga ofuma. Ma ọ ga-esikwanụ m ụbọchị m na-aga nke ọma. As I'm talking to her, I'm talking to everybody. So if you don't know it, I need you to take note, please. Chinemerem, elee etu akwụkwọ shikwa na-aga? Ọ dị mma, o shitiri ike. Kedu ka akwụkwọ shi aga? Akwụkwọ? Asị m ọ dị mma, mana o shitiri ike. O shitiri ike, nsogbu adịghị. Ihe shikwere n'ike, ọkwanụ mmadụ na-eme ya, ọkwa ịma? Gịnị ka m kwuru? Ọ isi m kwuo ya in English. Tell me, what did I hear in English? Ihe shiri ike, ọkwanụ mmadụ na-eme ya. You said that things that are hard, like somebody still has to do it. Yeah, good. So hang in there. So no jishike, hang in there, me jishike. Sometimes somebody will say jishike, nareba. It's like somebody say ume adalagi. Ụfọdụ ga-asị adala mba. Adala mba. Mo ike agwụla gị. It means keep on doing it. Okay? So all of you, we're going to do a story. And after the story, I will continue the conversation. Every one of you, we are going to talk to you. But before we started the class, one of us lost Neyoshi, his grandmother, which is Kelechi Okoro lost his grandmother. So he will be traveling to Nigeria. We are going to put him in our prayer, put him and his family in our prayer. So I get better.
onye ọwụ ndị na-anọbụ here ka m ji na-ekwu ya emecha unu agwa Kelechi sekwu ya ndo say sorry because losing a grandmother like some of like myself, I didn't get to meet my grandmother, but I know it's a thing of joy when you have your grandma or grandpa around. You learn a lot from them. You learn a lot from your grandma and grandpa. So when you lose them, no matter the age, you know, the way are done, it's something that really hurts. But we pray for her soul. Okay, so Tata, aga m emeka unu hụ ihe anyị na-aga ime tata. What is it? It's called, but before I go back to what we do, before I go there, tupu m na-aga ebe ahụ, aga m achọ ka anyị gaa rụtụtụ aka n'ihe anyị mere n'izu abụọ gara aga. Mgbe anyị kwuru na o nwere ọtụtụ ihe ndị a na-akpọ ọtụtụ okwu ndị wụ ofu ihe ka ha wụ, mana etu esi akpọ ha dị iche iche. Some of the words that we pronounce, they have the same spelling, but different pronunciation and different meaning. Okay? Some of them have the same sound, but they mean different things. Their sounds are the same. And I gave you guys a drill to do. And today I will see who is going to be able to get it. So, Tata, review. This is not what we have to do, but we need to do it fast. So, I said, I can't go azu, no azu. And the actual kofonya jiri azu anua, which is give us a sentence with fish. Azu. Nke abụọ abụrụ azụ. Ile anya ha abụọ nwere ofu okwu, onweghị ihe dị iche n'etu esi ede ya. Mana ihe dị iche wee etu esi akpọ ya. The difference is the sound, the pronunciation, but they are the same word. They mean the same thing. Okay. So azụ is your bag. Azụ, fish. Ka m ebido nye okwu izizi. Azụ ọ nọ n'ofe Chinemerem. Chinemerem zanum. Azụ ọ nọ n'ofe anyị shiri. Mba, sọsọ anụ ọkụkọ. Sisa anụ ọkụkọ. Okay. What I asked Chinemerem, do we have fish in the soup? And then Chinemerem said no. We have only chicken. Okay? Chicken meat. That's what Chinemerem said. So I said, do we have any fish in the soup? And she said no. Onyekachi, because ele ihe o jiri bụrụ kwanu sa anụ ọkụkọ ka anyị jiri wee sie ofe. Just try your best. Gịnị mere o jiri bụrụ sa anụ ọkụkọ nọ n'ofe? Oh, maka mama onda lakiri. Oh, madam, sorry, English. Onde riaza, mama onde riaza. Okay. Okay, Onyeka, I asked Onyekachi, why is it that we use only chicken? Okay. And Onyekachi said, because that so this is what she said directly. Because my mom does not eat fish. That's why we use meat. Good. I just like to see somebody try. I know this is hard, but it's okay. You say it, you learn. Yeah, let me see. I'm going to call somebody. Chioma, achọrọ m ka I jiri azụ were nye okwu. Use a fish to make a sentence. Chioma Ozigbo. Jiri azụ, which is fish. Achọrọ m azụ, biko. Oh, azụ agwụkwala anụ n'ofe. Ka m nyenụ gị crayfish. Is the class still going? Mba. Ka m nyenụ gị crayfish. Ị chọrọ azụ, ngwanụ mgbe ọzọ aga m enye gị azụ. Oh, ị nụla? Chioma, asị m mgbe ọzọ aga m enye gị azụ. Ị nụla? Chioma, what did I say? You said that you're going to give me fish, but I don't know what the other part was. Mgbe ọzọ. Kedu onye ma ihe wụ mgbe ọzọ? Another time.
Another time. Dalu Kelechi. Another time means mgbe ọzọ. That's what it is. Another time. It's mgbe ọzọ. Aga m enye gị azụ mgbe ọzọ. Ka m nye gị crayfish. Okay, let me write it down. Aga m enye gị azụ mgbe ọzọ. Ka m nyenụ gị crayfish ugbu a. Okay. Aga m enye gị azụ. And somebody is going to help us punctuate it. Aga m enye gị azụ mgbe ọzọ. Biko, ka m nyenụ gị crayfish. I said, please, Biko, come. Remember, gịnị ka a na-akpọ crayfish? Kedu onye ga-agwa anyị ihe a na-akpọ crayfish? I gave you a clue here. Nshiko. Yes, that's some people say nshiko. Yeah, azụ nsiko. Some people call it nshiko. Okay. Biko, ka m nyenụ gị azụ nshiko tata. Or ugbu a. Ugbu a. So I said I will give you yeah, fish next time. But please let me give you what is it? Let me give you crayfish now. That's what I have now. And she said, okay. So you know what it is in English. So I will give you, okay, fish next time. But please let me give you. I didn't put bet. If I'm gonna put bet to join this, then it's gonna be mana, agama. Okay? Mana. Biko. What am I doing? Sorry, guys. Going to repeat it. Biko. So Biko should be comma there. Kamnyanoge azon shiko. Okay, so aga menye gị azụ. Are we supposed kedu onye ga-agwa mmanya ọ ga-etinye ntụpọ ma ọ bụ kpọm ka m eme ya ka o bie ibu maka amaghị m ọ nọ na-afụcha ya ofuma. Okay. Anyị o kwesịrị itinye ntụpọ n'okpuru azụ. So kedu onye ga-agwa anyị ma anyị ga-etinye ntụpọ ma ọ bụ na anyị agaghị etinye ya? Kedu onye nwere ike ịgwa m ma ga-etinye ntụpọ n'okpuru? A ga-etinye ya. A ga-etinye ntụpọ maka na sound ya azụ mgbe ọzọ. Ka ekwanụ maka ọzọ ekwesịrị itinye ntụpọ na o. Chukwuemeka, anyị ga-etinye ntụpọ n'okpuru o ka ọ bụ na anyị agaghị etinye ya? Chukwuemeka. Betinye ya. Agaghị etinye ya ka ọ bụ a ga-etinye ya? Agaghị etinye ya. Agaghị etinye ya. Amarachi, Chukwuemeka, ka enyi ji sị na agaghị etinye ntụpọ. Okay, Chukwuemeka, gee ntị ọzọ. Mgbe ọzọ. I didn't say ozo. I said ọzọ. And that sound you're hearing. Ọzọ. Supposed to be it's supposed to ring a bell. Supposed to ring a bell. So you're supposed to punctuate it. Yes. Anyị ga-etinye ntụpọ. Anyị ga-etinye ntụpọ n'okpuru ha abụọ. Maka ihe anyị kwuru anyị asịghị o. Mana biko ka m nyenụ how about NU?
Kedu onye ga-agwa anyị ma ga-etinye ntụpọ na okpuru U? Amarachi ọha ya anya ga-etinye ntụpọ n'okpuru U ka ọ bụ na anyị agaghị etinye ya? Anyị agaghị etinye ntụpọ. Eleghị iji sị na agaghị etinye ntụpọ, kedu ihe ị nụrụ? Ị nụrụ U ka ị nụrụ U? U. You had U. Okay, listen, gekwa ntị ọzọ. Nyenu, nyenu. So we're supposed to put ntụpọ. Kam nyenu. What you had is O, not U. I didn't say kanyenu. If I say kanyenu, so you pay attention to the sound. If I say kanyenu, then you know it should be, there should be no period there. So mana I get ntụpọ na ya. Okay. All right. So let me see. I don't know what happened here. Kanyenu ge azo. See, we're supposed to punctuate this one too. Azo nseko. Okay, nsi or nshiko. Then how about the O? Are we punctuating the O or not? Somebody that knows it. Onye ma ya gwa ma ga-etinye ntụpọ ma ọ na-agaghị etinye. Kedu onye ga-agwa ma ga-etinye ntụpọ ma ọ bụ na agaghị etinye? Onweghị onye ma ga-etinye nchịkọ na ma ga-etinye ntụpọ n'okpuru O ebe ọ sị nshịkọ. Mba. Kedu onye sị mba? Me, Chidera. Chidera, kedu ihe iji sị na kedu ihe ị nụrụ? Nshịkọ. Did you hear nshiko or nshiko? Oh, nshiko. Yeah, No, and then why did you say there should no dot? Okay, I think we are still struggling here. It looks like some of you are struggling with this vowel sounds. Remember, we did vowel. We did 2 groups of vowels. And I told you something about we have A, we have A. We have A with a dot. Up and down. We have E, this up and down. So the 2 groups of vowels we have A, O, and then we have U, we have O. So this is the first group, group A. And the other group, we have E, and then we have I with a single dot on top. And then we have O. I want to make sure you're seeing me saying what I'm saying. We have O, okay? And then we have O with a dot. And we have, no, I made a mistake. We have O without a dot. We have U without a dot. So these are the 2 groups of vowels we have. We have 8 vowels. And these 2 groups of vowels, A, E, O, and O. Pay attention again. A, E, O, O. And then the second group, which is E group of vowels, is E. Oh, wait, I need to put it in a small letter so that you see what I'm saying. This E does not have any dot underneath. E is lighter than the one with the double dot. E, O, and U. I didn't say O and O here. If you listen to the first one, the first line says A, E, O, and O, O. Now the second group says E,
A, O, and U. Pay attention to these sounds. O, and this is O. And this O here is regular. It's O. And this U is also regular. U. You see the difference? O. And this one. O. All the ones with the dots, they are different. And then when you read something, the sound will let you know if you're supposed to punctuate. And then I gave you a clue. For example, when it comes to azo, azo. Because this A started this word, azo, is one of the clues to know that this U here should be punctuated. But assuming if we don't have it, and we have ozo, the only thing you need to do this ozo will be just the sound ozo, because there's no clue. If I have something like eze or eze, then the E will give you, will give the clue that no word there, or ezi. For example, let's say ezi. If I say ezi, which is outside, then the E should let you know that the I should not be dotted underneath. So we did all these things in the class. You're not going to dot it because you have a clue. This I is in the E group of vowels. So you're not going to put dots there. You see that? If I say ezi, ezi, so it should not be dotted because already you know that this I is in this group. There should not be dot. But if you have something, let's say maze, the A already should let you know that you should dot the maze up and down. So that, but if you don't have this tip of letter in the beginning or at the end, all you have to go with is the sound. Ihe ga-agwa gị etu esi ekwu ya awụ, etu o shiri wee daa na ntị, ụda ume, which means the vowels, the harmony, the sound, etu o shiri wee daa gị na ntị, wetu ị ga-esi were mara na ihe a wetu ị ga-esi were te ya. Because we're doing this, you're not just learning the words, you're learning to punctuate, how to write as well. And then you miss something if you do not punctuate it correctly. Okay, so we're gonna move forward. I just did this to refresh your mind how we're supposed to go. Okay, so now we made a sentence here. Now we did last week 4 words that is the same spelling, but they mean 4 different things. And then now you all should be telling me all this thing. Shidara, achọrọ nke egwa m etu esi akpọ egg n'Igbo. Aqua. Akwa. Kelechi Okoro, achọrọ nke egwa m etu esi akpọ bed n'Igbo. Kelechi Okoro. Aqua. Bed. Kelechi bed. Aqua. Again, kpọọ ya ọzọ. Aqua. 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 Yes, it's aqua. Aqua. Okay. Aqua. Yes. Amarachi Ugwegbulam. Gwa m etu esi ekwu crying. Amarachi ọ nọ ebe a? Amarachi kedu etu esi ekwu crying? Amarachi, anụmanụ ihe ị na-ekwu Ugwegbulam. Ha? Amarachi Ohaya, kedu etu esi ekwu crying? Aqua. Ọzọ? Aqua. Aqua. Okay.
Kedu Chukwu, no, let me see. Onyekachi, Ifeanyi, kedu etu esi ekwu Claude? Ifeanyi ọ nọ ebe a? Okay, Ifeanyi anọghị ya. Shielotam, kedu etu esi ekwu Claude? Aqua. No, Claude, you told me crying. I want you to tell me how to say Claude. Aqua. Good. Dalu, Okay. Aqua. Yes. So we did all this last week. The first one is egg is aqua. The second one, which is Claude, aqua. The third one, bed, aqua. The fourth one, crying, aqua. Now we have another word that is chest, which is obi. And also we have another word, obi. Jacqueline, don't worry, I'll post the note, okay? You get the note. Yeah, so you get all these things that is here. You find it, I'll post it so that you use the time to listen to me. But you can jot down a note if you have a question that you ask me toward the end. So you can do that, but everything that is here will be posted. Okay, so obi, chest, and then obi, your father's palace, the king's palace, not just king, but father's palace. And I explain what is obi, back home. Here we can say the living room is our father's palace, but back home, like our fathers, they build a house, and then in the front, they build a little house there, little something that we are ebona anabata ndị, like ndị enyi ya, ụmụnna, means the kindred, or just people with the friends, ndị enyi ya na ụmụnna, ha abịa ha nọrọ dị akpa nkata, goje like we did last week. So ụmụ ihe ndị ọwa eto echi onye ha na-akpọ obi nna m. It's not only just the king. So our fathers, they do that back home. And then next year, by God's grace, if this COVID is over, I got Igbo village, Virginia. And then you all will come and see those, how our forefathers, the way they used to live in the olden days, their house, how the bed, they use this clay. They use clay to make a bed. They use it to build a bed. Forget about this luxury we have now. So back then, in those days, that's what they have. And then they can put a mat on top of it. Now we have luxury. So it's not the same anymore. Okay. So, achọrọ m onye ga-eji obi, which is chest, not obi, obi, were kwuo okwu. Onyekachi, achọrọ m ka ijiri isi m that my chest hurts. Obi m na-afụ ụfụ. Obi m na-afụ ụfụ. Daalụ. Ọkwa na ị ga-asụ obi na-afụ m ụfụ. Obi na-afụ m ụfụ. Chinemerem, jụọ na Onyekachi, ask Onyekachi, why is her chest hurting? And Onyekachi, achọrọ m ka ịza ya. Okay. Gịnị mere obi ji unu ji efu afọ? Abaghị m ọsọ. Okay, she said, so Onyekachi, Chinemerem asked her, why is her chest hurting? And she said she was running. Okay, daalụ unu gbalịrị. Kedu onye Kelechi Okoro, achọrọ m ka ijiri obi were kwuo okwu. Jiri ya nye anyị okwu, Kelechi Okoro. Okay. Mgbe m la Nigeria, aga m eje obi nna m. Good. Wee hụ ụmụnna m. Yay, daalụ. Kelechi si ya gaa Nigeria, ya ga-aga n'obi nna ya. When he traveled to Nigeria, he's going to go see his father's palace, to see his father's kindreds, just like that. So that's how he put it. Aga m aga hụ obi nna m, hụ ụmụnna m. His kindred, in this case, Kelechi's kindred. So that's what he's trying to tell us. Who is going to ask Kelechi? Chioma, your Kelechi, when
when will he go to see the palace? Choma Zibo. Yes. Mm-hmm. Joya, when will he go to see the palace? When will he go to see his father's palace? Just I'm try. I coming. just want somebody I'm to thinking. try. Huh? I'm thinking of how to start. You know what is palace? Mm-hmm. And you know how to say when. Okay, let me come up on yours. If I Jutu Kelechi, when will he go to see his father's palace? If I wants it. Kelechi LMV Gaga. I need you to use that keyword, the palace. Obi Papang. No, use the other word. Obi means chest. Obi. Uh-huh. Kelechi LMV Gahu Obi nke Papang. Obi Papa again, huh? Kelechi Ngwazano ya. Agmeje Obinam Nizu Nabia or Nizu nke Nabia. Okay. Dalu Kelechi. So I know he put all there. All is marble. Agamaga Kelechi said that he will go next week or the upper week, like in 2 weeks coming. Agamaga who will be nam Nizu Nabiano, Mobu Izu Abuo Nabiano. Nizu Nabiano, Mobu Izu Abuo Nabiano. Oh wait, to Kelechi si we go ya. Okay, so I think you guys tried. So before I move on to the story, I need somebody to tell me who can do this. I translated how to say it, what it is here. Who's gonna use the Okuntabire to tell us? Try. Who is going to try? I'll do it. Or Ameme. Aha! There you go. Yeah. Okay. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa, na ọkụkọ yiri akwa, n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Okay, the first one. What? Oh. The first one, yeah. Okay. Good job, the first one. Okay. The first one goes this way. Nwaanyị na-akwa akwa na akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa na akwa akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa na akwa akwa nọ n'elu akwa. Without making a mistake. Okay. Try, Chinemere. Okay. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Okay, faster, do it again. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa maka ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Faster. I don't even talk that quickly. Like no, do it. You're getting it. Do it faster. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa maka ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa na akwa akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa na akwa akwa nọ n'elu akwa. I want you to say it like me. Oh, okay. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa maka ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Kelechi, I need you to try. Chinemere m daalụ. Kelechi ngwanụ. Just gbalịa. Ka mmemme ya ka o bu ibu. Mana ị kwesịrị ịma ya n'isi o. Ọ wụghị ihe ị ga na-ele anya were na-ekwu. Mana aga m ahapụ gị ile ya anya were kwuo ka mmemme ya ka o bute ibu. Okay. Ngwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Kelechi ọzọ, kwụsie ya ike nụnụ. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị na-akwa akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa na-akwa akwa nọ n'elu akwa. So I want you to say it fast like that. All right. I want me to take well. No, try. Just try, please.
Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa, ị na-akwa akwa nọ n'elu akwa. He didn't say, you break. You're not supposed to breathe. You're not, so who will try? Ngwa nwa ike gị. Onye kachi nwaanyị? Why na-akwa akwa? Ị na-akwa Kwuo ya akwa. ọsịsọ, ọsịsọ mba. Ị ga-ekwu ya ọsịsọ. Why na-akwa akwa? Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa, ị na-akwa akwa nọ n'elu akwa. Ọkụkọ yiri akwa, no. Okay, I just do that. I think somebody to, at least Chinemere Mbale. So it can't just be one person. We need to please, guys. I want you all to do it. Okay. So let's move on. N'izu gara aga anyị mere anyị gụrụ ihe ọgụgụ mana ugbu a enwere akụkọ ihe gbasatara akpị. Kedu onye ga-agụ na onwe ya ga-ewepụta onwe ya ka ya gụọ? Achọrọ m onye ga-agụrụ anyị ihe a. Kedu onye nwere ike ịgụ ya? Kedu onye ga-agbalịnụ? Jacqueline chọrọ ịgbalị? Okay, yeah, sure. We'll try. Okay. Na mgbe mbu akpị. Akpị means scorpion. Oh, okay. Na mgbe mbu means in the olden days, before. Before now. Okay, I'm going to read it. Let me read it, Jacqueline. I'm going to read it. But then your job will be to punctuate. And next week, I'll call you to read. I won't tell you which paragraph. When I call, so which means you have to know every paragraph, because I'll call you to read. And then I will add the one that you have not seen, but similar words will be there. But everything that is here will not be there. That's another way to help you to read. So I'm going to read as I'm reading. Your job will be to punctuate it. Okay, so punctuate it. Next week, we'll punctuate everything. And then you compare with your note. And then you have to know everything, because I might tell you to read one paragraph. Don't stop on one, because you don't know which one I will tell you to read. Okay, now Mbembo. Akbe. Now Mbembo means before. Akbe means scorpion. Akbe bụ anụmara ihe nke ukwu. Is so smart. Akbe, scorpion is a very smart animal. Ma makwa oke mma. Kedu onye ga-agwa m ihe wee ma oke mma? I cannot be translating everything. I need somebody to tell me what it is. Do you know wee ma oke mma? Somebody that's so beautiful, so handsome. Okay? Mama kwa oke mma. Nwa anụ ọhịa bụ akpị. Nwa anụ ọhịa bụ akpị. This animal called akpị nwekwara ezi obiọma. You know, he's very, very kind. Nwekwara ezi obiọma. Na obi ebere, somebody who is very kind and very merciful. Where is afe? Where is your clothes? Where na adi ogo mbedum mbobola? Where his clothes? It's always like prestigious, something that is prestigious. Here the ogo. Where na adi ogo? Mbedum means all the time or every time. Mbedum or mbobola. Ma. Okay. Na achakesi. Achakesi, something that glitters. Dika Ola Edo. Ola Edo is like, well, they call it like silver. Ola Edo, something that is silver. That's what it is. Onwere akara di iche iche. Something that has like some pattern. Akara. A pattern. Like when you want to describe what somebody is wearing. So akara di iche iche. It's a pattern. The way the prestigious cloth was made. When you look at this cloth, oh my God, it is so wonderful. I haven't seen anything like that.
So that's what it means by akara. Where am I again? Where are they here? Oh, where akara di chiche. So you're trying to explain the characteristics of this clothes that Abi, the way he used to dress. Now mukesi kwa amukesi, it's just glitters. That's what it is. Dikwa ebubenanya. Somebody that's, oh yeah, this is a prestigious, but this is a well-respected person. The Ezenachi Obodo, the king that rules the town. Ezenachi Obodo Umwanumano. Which this is, we are talking about animal kingdom. This is not human. We are not talking about human people, human beings now. We are talking about the animal kingdom. Ezenachi Obodo Umwanumano. Yana Otutu Umu Anu. Okay, the Wakanante Otutu Umu Anumano. Ndị ọzọ hụrụ, okay, hụrụ akpị n'anya. The king, the animal kingdom, the king that rules the town and other animals, they love this akpị. Hụrụ akpị n'anya nke ukwuu. Ukwuu is supposed to be 2 letters, 2 double letters. Nke ukwuu. Nke mere na eze nyere akpị ọmarịcha ọnụ ụlọ dị oke ebube. Okay, because they love him, the king gave him a very nice room in just one section. Gave him a section of his house for akpị to live in. He said, nke mere na eze nyere, Miss gave, nyere akpị ọmarịcha, something that is very, the cutest one, the beautiful one, Omaricha Onulo, one section, Onu Olo, okay? Dioke Bube, Nime Obiya. Obi is in his palace. So he gave at the one section of his house to live in. Ogenile, Eze, Aporo, Ape Nono. Ogenine means every time, all the time. Eze Aporo, he talks about him all the time. Even though it was put in very tedious Igbo here. It's like every time you're talking about this person. It could mean a bad thing, it could mean a good thing. But in this case, we are talking about something good. Okay. And he respects Abe. He praises him, he respects him. Otito means praising somebody. As time goes on, other animals, other animals, they started envying him, started, just not liking him because they noticed that the king loves him, the king respects him, and the king treats him in a special, give him a special preference, something like that. So they are not happy with that anymore. So like when you envy somebody, when you try, just not in a good way. Okay, you envy that person in a bad way. Okay. Ha bidoro na amaya njakere. Njakere means joking. They started joking, Emma, just making caricature. Just using him as making fun of him. That's what it is. Na amaya njakere. Ha bidoro na amaya njakere. Joro njo, which means bad one. In here, joro njo is something bad. Okay. So making fun of him in a bad way. That's what they were doing. Ne enwe. Okay. Ne emeya, supposed to be why. Na emeya akaja. Akaja, when you maltreat somebody. Ime mother akaja. You are maltreating that person. Ne emeya akaja. Ne enwe gisi. For no reason. You see, you're maltreating somebody. Showing wickedness to somebody for no reason. Ọnọdụ a wee na-ewe, okay, na-enye ọnọdụ a wee na-enye akpị nnukwu oke mwute because of the maltreatment they're giving him, the kind of the way they're dealing with him. So akpị started feeling bad about that.
So it's like you're feeling so bad inside you because people are maltreating you somehow for no reason. So call the no but sure miss. See you next time. So please, I'm going to post this. Put the punctuation where it's supposed to be. Read this. And then in the class, I will let you. We punctuate it first and see. You look at your note and see if you did it well, and then I'll call you to tell you to read it, whichever one I pointed out, and then you read it. So that's what we're going to do next week. Anybody with a ajụjụ? Yeah, I'm with ajụjụ. Enwere m ajụjụ. Okay. So I don't know how to say it in Igbo, but the punctuations, is that, do you mean the dots? The dot, yeah, the dot, you read it, you listen to the sound, and then you tell yourself, should I punctuate it? You see, based on I will forward, I'm gonna send the note. So based on these two families of vowels, so you look at them and say, okay, the sound, should I punctuate it? And then I will send you since you are new, I will send you the vowel video and the recording. You listen to it too. So you get access to YouTube where you can watch the video, okay? I'm talking to Chinonso. So you punctuate it and then read it. If you have any question, please take a picture of it or type it and send to me on WhatsApp. I will help. If you want to know how to pronounce it, ask me, I will help you. I don't like it when you don't know how to do something, but you don't ask me. Ask me because I'm here to help you learn to read, learn to understand, not just reading it. That's why I keep on explaining. And if you forget the meaning of it, I'm here to help you. Please. So, Mba. Okay, daalụ. Onwe ọzọ nwere ajụjụ? Onwe ọzọ nwere ajụjụ? Jụọ ajụjụ gị. This is intermediate class. It's a smaller class, and you have opportunity to ask me anything. Okay, ọ bụrụ na onwe gị onye ọzọ nwere ajụjụ, onwe ajụjụ, ịchọ ịjụ m ya. If you want to ask me later, feel free to text me on WhatsApp. You can even record yourself. If you want to ask something in Igbo, you don't have to write it. Record it and send. I will surely get back to you. I promise that. I want to see you people speaking this Igbo. And that's why I want you to bug me. Okay, please, I'm here to help you learn. Okay, don't shy away. Don't feel like you're bugging me. No, that's what I want to do that. I want to help you. So ask me a question. If you don't feel comfortable asking in the class, text me later. Once I see your message, if I'm not available, once I'm available, I will get back to you. If it's something that I need to talk to you, I'll call you on the phone and we'll talk. Because I want you to learn it. Please, guys. Okay, ngwa. Ahụrụ m unu n'anya ka ọ dị n'izu ọzọ. Kemesịa. Kemesịa. Ka ọ dị o. Kelechi, aga m akpọ gị o. Ngwa ka ọ dị no.